otu Rotary Club nke mpaghara Awka Central na ngalaba 9142 eguzobego Rotarian Ekene Agụbata dịka onyeisi ndị otu a maka afọ a ga-amụta afọ na-abịa abịa. Ya bụ oke mmemme bụ nke achịkọbara n'Awka bụ isi obodo Anambra steeti ka nọkwazi na ya wee duo n'iyi ọrụ ndị ọhụrụ na-abata na ya bụ otu Rotary na mpaghara ebe ahụ. Ka Chukwuemeka Mmodelem kọrọ gị ka ya bụ mmemme si wee gaa. Maazị Agụbata were ọchịchị n'aka ọkammụta Chidozie Ezezue mgbe ọ na-ekwu okwu ka educhara ya n'iyi ọrụ. Maazị Agụbata kwuru na ihe dịka otu afọ ọ ga-arụrụ ya bụ otu ọrụ, na ọ ga-arụ ọrụ mmepe n'ime obodo dị iche iche na steeti a, hụkwazịa na ndị ntorobịa nwere ọrụ, ya nakwazi na Awka na-adị ọcha mgbe niile na ọtụtụ ihe ndị ọzọ. Ọ yọkwaziri ndị otu ya na ndị hụrụ ha n'anya ka ha nyere ya aka ka o nwee ike mejupụta ezigbo ihe niile o bu n'obi maka ya bụ otu. N'okwu nke ya, onye bụbu onye isi ya bụ otu bụ ọkammụta Ezezue mere ka amata na ya bụ otu mere nke ọma mgbe ọ na-achị ha n'agbanyeghị ọdachi niile bịakwutere ha, ma dụkwazịa onye o nyefere ọchịchị bụ Maazị Agụbata ka o were umeala nakwazi amamihe were rụọra ha ọrụ, n'ihi na nke a ga-enyere ya aka iji mee nke ọma ma rụchakwa ihe niile o bu n'obi. N'okwu nke ya, onye bụ onye isi oche Rotary Club of Awka bụ Maazị Nwabufo Nwankwọ kwuputere na ya bụ Rotary Club of Awka Central mere nke ọma site n'iwepụta Maazị Agụbata ka ọ bụrụ onye isi ha, n'ihi na o nwere ihe atụrụ anya n'aka ya ma nwekwazịa ihe eji mara onye ndu ga-eme nke ọma na ọchịchị. Ụfọdụ n'ime ndị enyere nzere maka ezigbo ọrụ ha na-arụ na ndụ ndị mmadụ n'ụwa gụnyere Odoziakụ Chinwe Ezeanya kelere ya bụ otu maka ọrụ ezigbo ọrụ nakwazi ọrụ ebere ha na-arụ na ndụ ndị mmadụ n'ụwa niile, ma kwe nkwa na ọ ga-aga n'ihu na-akwado ha. Site n'Awka, abụ m Chukwuemeka Mmodelem.